Igbo rienụ, Igbo ṅụanụ, kwezuonụ! Igbo bụ Igbo, ekele m unu. A sị na ọkụkọ na-akpa nri, anya uhie akọkwala ya. Anyị ọ ga-anọ na mmiri ncha aba anyị anya? Tụfịakwa! Ndị Igbo, chetakwanụ na nkụ dị na mba na-eghere mba nri. Ya mere anyị na-akpọku ndị nne na nna ma ndị hụrụ asụsụ Igbo n'anya ka unu kpọta ụmụ unu, ha bịa soro anyị na ihe mmụta nke anyị na-eme na sọma nke na-abịa. Anyị na-ebido ihe mmụta sọma anyị n'ụbọchị nke 30 n'ọnwa Mee, mana ndetu ahụ ebidokokwa. Bịa detukwa aha nwa gị. I detugokwa aha ụmụ gị? Ngwanụ, unu nwere ajụjụ? Unu dịkwa njikere? Kpọọ anyị n'akara ekwentị anyị nke na-egosi n'ihe onyonyo unu ugbu a. Ndị Igbo be anyị, bịanụ. Nkwa mụnwa bụ nwunye maazị na-ekwe unu bụ unu kpọtara anyị ụmụ unu na Kpakpando Language Hub, ha ga-amụta ya bụ asụsụ Igbo ma nwekwa ezigbo nghọta ya. Kpakpando Language Hub, ebe ọ na-akpọtụ.